ka nwaanyị esi mmalụ asị na-eze nwaanyị. Dama sih gitu, saya mana gua aku video mana. Kita kiri. Abum ambassador. Nawai. Adosho. Mili saruga. Ono no job na. Mama shout. Mili mege. Mili saruga. Mili saruga. Yes. Kau kalani kaya wata ife mili saruga. Mili saruga. Aru kana mili kumaluga sabuga. Don't need you in the money for what to do. And when people is loving you, I am Nifu. Go to the chamber. If you go now, mama every time, and all they do, they pay your money. Mana, if you don't go, I ask you to I'm not so nice. Yeah, also when the corner, Ugo, Kuta, Amanugo, Ugo na Wanama, Amanugo, Wanama. So no, more than get you, but they ate a cat that women. It was about the top of anything. I think I'm going to do. Also, gather. I don't want to have a woman. I don't want to have 5 years. Oh, not my mind. I don't Anasaba. Anasaba de Yabala Kabatasaba. Because we have Yabala Kabatasaba, what if you Anasaba, no one. Nebalaka, Batania, Nana, but the UK. I'm number one, I don't want to have Anasaba Mugulumma. I'm a testimony. Naturally, oh, I never saw one. What was Gamona? One day, my somebody be a maloma. Not someone ever put in the Milani. No one never be here now. When you never be here, I am going to go to part. This week, I will ask for now and the must be a stamp. This was stamp. Not romance. On this and 1 year, one day in Libya. One of them was the one. Because one other person. So he goes yes and one. Only can one other person. And here one royalty. And then another royalty, but our family own a royalty. And one loyalty and one only their presence. You are queen or Lord, Her Majesty. Ngwakeka afeze nwanya asipatana bash. Yeah, I want na sigi na ha represent in the million. Oh no, onye sigi na abo eze nwanya, for na sigi na ha represent in the million. So ya bo eze nwanya ndo ana ofukie. Mana mo na so sa mana Anambra State, many places, my Imo State, so many states. So now, if you don't wait to make action, man, guys, come on, but go down. We call Lani Kobukai, I'm ready baby from Libya wine. There's a wine. Who against you? I've been there some wine. The Colombo has wine. Because you can all malady. You so selling the wine, not there's a wine. Man, I don't know what I'm doing. Nebia no go, Nebia Naka. Ebo wona halputal. Ana show ofa. Ab meza wine. Kana to hojo. Da ha jemel pride. Okay. Okay, na on do onyo onu eze wine. Wase no. O we bi onyo obu na na aro. Omro wese de ben ne. Ina ru ye neku. Ana na I kan ya to zalo wojo. I don't know because that's why I'm doing an alone. Okay, okay. Faso. Not one day, none of them. There's why being a possess no. There's why you just see Avatar family. He said, yeah, see, why I'm okay also. Because I've been my own for the many matters, and which is the government power. Some
we green in some of them. In my wife. So, because they don't do Dibia one. Against the Dibia wine. On your Dibia wine. If one year name, if one year simple, because one only someone catch a mom. One only some case in a family background. A man, none Yamelia, none, which is our forefathers. The Jay Ikunne, a man, if any man or us on the Ikunne, if any man or the Ikunne. I don't know now if you check can't depend on Moon Fan, I walk. It's all lineage of people. Obono in a man, which is in where Emu called the bow and Anangwa and Anangwa. On a man that I'm not only but never. It was not even those two. If you are a man and you're a spiritual matter, yeah, this song. Oh, Nabuna, Yana, we say good. And I see good. So, if I have on the modern down what to come, if you know, or making or men are welcome, but maybe I had it was a time. Then what Nabia? And then your testimony. Anabia, if I'm Anabia, and overall people on as a wine. The Agabia is all her it plays in Massa. It's somewhat about on a before here and one ball and go again. And make queer, never on a grand make queer. On the honorable Jam would give you, but I don't give you. I don't woman and I'm honorable woman and Anaka. If you want that side, that's how I negotiate. There's a one other one. Oh, no, what I see, I don't know, command for that because I'm going all much on cable, even them. What is some city against? And when you are the Yamuta, in my wife, now when you go, you saw what you know, take and when you saw what it just said you were a genuine more than all because no one more making negotiate. And don't know this one idea. As soon as I came out when I came, my wife, that antibiotic here. Oh, my God, I run ya and not on cat. I say, well, in cat, we treat here on ya. You treat here, but on your game, I'm asking here. Because you go see and care, but no official work on. Oh, my God, you on your one in your bed. On your one, and decide. On your Bunamulu Dibiamu. On your Bunamulu Dibiamu, you are now town for a job. He is able to take mother. He is able to something equal touch and follow. If he's all do something equal more key there. If he's all do so, it may fast the same man. Kevin and what I would not told you. When this new give your mother, if he's to be a man, if he's here with Homa. I will not tell you some way. Even I make water. You don't know how to do me. You never make you one. I want to no mamma. Now, can I find out the more because no one may meet this? On one of my phones. I fear. Hangaba. I am not even born. I cannot put it in that I fear. Money I am I can't have a problem idea. So, if I have put on your station, I will come on your get to a way you come over here. On your year. Never forget the Canada. Yeah, but even a couple of years, they won't follow. Okay, Mamma, I tell you, yes. Only open up for only Dibia won't follow up on a here. All I get to Malu and the eyes of Jesus. For when I buy trouble, than the if Fuzo, Stella Ocus when you're on here. I'm on there and yellow, all if it's not Fuzo. Like, no, Yakata, or wouldn't even the problem on a family background here. Oh, no, I was got some people, one no matter. Some will be can understand there. They made the door to her.
ka ife na-eso gị bụ na afụkwana m ihe dị otu na-eso gị n'azụ jee mee anya ka ọ bụ ka ị nwere onwe gị onye akwa mee gịnị ọ jee mee anya ọ bụ na onye na-akapụta ihe ọ sị na ọkwana mmụọ chọrọ ka otu n'aka nwaanyị azimozu ma n'aka nwoke ezimozu ọkwa jee mee anya onwere onwe anaghị awa naira anaghị afa naira onye kpata mgbe ọbụla ebe ịpụ m nọ mma so n'aka ju na mee eme omenala bikọs nna m mere omenala ọkụrụ ya agakọrọ eme omenala nna m amụgbo m mgbe nna m nwụrụ ọdịnala nọ ikwu nne nna m na mba anyị na-ejechi ya ọdịnala dị ya abịa na maka agba anya okirikiri otu ka ebe nna m si so mgbe m chọrọ eme ya emie jewe obodo oyibo esikwa obodo oyibo a enwere nwa naira wee nata ọntịrịfa wee tie m nna m sị bịa ka ije mee ihe asị gị mee n'ideme nke ọjọọ anyị na-anọ mkpọrọgwụ asị anyị na ebe a na-arụ anyị kparịa rụọ ọrụ si ya nna m achọrọ ime ya ka m achọrọ ibe dị ya m achọrọ ime omenala rapụrụ ọkụ ka alụma nọọsụ na-arụ amebe n'oyibo ọjọọ mana jiri ajụ anyị na-ekwu okwu gbasara ihe mmiri olu ka m bidoro ya sobe ya ka anyị na-ekwu ya hie na gee ntị onye ọbụla omenala nwere ọbụrụ mmiri mma gị mmiri ahụ ije kwugote na mgbosi ị na-arụ ọrụ mmiri ije na mmiri jekwugote mmiri it means that ya nọ na mmiri anọ na be gị mmadụ agbapụta gị ọsọ enyemaka ị nọ ebe akpọpụ ndị mmiri ndị bi na-akwata bịa nsa gị problem efo ya so ihe m na-akọwa bụ mmadụ ije na mmiri chekwara iburu ochie buru ntamu imere nke gbadaga mmiri ma na-akpọ shọp maka na adịa nwaanyị ka ịnụ ka ndị elgo shọp adịa nwaanyị ka ọ na nkucha mmiri abịa rapụrụ mmiri mana only that nas na n'Igbo nwaanyị adịghị ekwu mmiri mana ọmụ ya etinye eze ya nụ na dị mmiri mana ịgbata mmiri ama ịgbata na dị mmiri anya mmiri akụwa gị oke na n'Igbo nwaanyị adịghị ekwu mmiri nwaanyị adịghị ekwu mmiri ịma bịata na Asaba ọ na-ekwu mmiri ọ nọ omenala ndị mama mara ụba n'ihe anyị hapụwa ya ma ọ ji eme kịta anyị pụtaghị elu na anyị ma hapụzụ ọkwa ihe mere nji wee kwuo na be anyị na omenala Igbo kpam nwaanyị adịghị ekwu mmiri nwaanyị adịghị ekwu alụsị because mmiri na ọdụ ka alụsị you understand so nwaanyị adịghị ekwu mmiri onye kpata onye bịa asị gị na eze mmiri bụ onye dị otu a eze mmiri bụ onye dị otu a mana ada mmiri bụ onye mana ụmụ onye mmiri na ama ama like mmiri ma na-ekwu ọshọp mkpata mmiri ma dịka ihe ọma na-eme onye dị ime bịa mgbalị mmiri bụ ya ọmụọ nwa mana ebebu igwe je mmiri m bikos mmiri m ọ na-ekwu ya nwanne ji mmiri ebebu igwe je mmiri biko ndị kwụcha gị ịchọzi ije mmiri nchọ ije mmiri you understand mgbe ọ gịsị bịa mmiri eskwesị na ego kọrọ gị kwesị na nwa ịchọrọ nwa ịchọkwa ụzọ gị ya esi ngwa malụ mmiri a gweri ya ṅụọ enwe onye ọ bụrụ onye afịa na-achọ ka o juo oyi ka ọ bụrụ mmụọ si gị mee ya inye ọgwụ ọrụ ya efo ya so today na Asaba obi nwụsị aṅụrị ife ndị gọọmenti tiri aka ife nna anyị agụtụ aka ka m na-ekwunu n'ife nna anyị bụ agụ tinyere aka n'ime ya ma Asaba Hawa nnekwu nna anyị kwa ọbịa ụka m so aṅụrị bikos asịsọ m kwubi ya asịsọ m waịpụ wa ihe ma waịpụ waịpụ dịka aja ha dịka aja dị na onwere ife dịka eze nwaanyị na nwaanyị adabụ eze nwaanyị adabụ eze agwagwa ha ụwa n'ọmụmụ nna nna anyị fara arigote ka anya onye ọbụla ọnọdụ ebe maka n'oge gboo enwere eze nwaanyị ihe nwe dibịa nwaanyị na-ene ime dibịa nwaanyị na-enye mkpọrọgwụ na mkpa a sị na ọ ga-adị ogologo oge narị isi ike ogbe niile ọ ga-egbute ogbe na azụ ọ ga-egbute ọchịchị ọ na-achị anyị ọ ga-achịgide anyị chịta anyị ife ọma gosite obodo anyị kwa na ebe anyị pụọ na agbachi gosite obodo anyị a mma megbu mmadụ amegbu ya onye chebere ya ọnwụ ọchụbụ ya bịa aka na wee si Chukwu okike doo ndị a na doo ndị mmiri wee kpọpụ mmụọ niile na-ekpụ na adụ bịa si biko ha dobe ogologo narị isi ike dobe ezinụlọ ogologo narị isi ike doekwa ndị niile bụ ndị Ahaba niile ma ndị nọ na Ahaba kwete na nyanwa kwete na omenala nyanwa omenala nna nna anyị fa ka dobe anyị ogologo narị isi ike ife ọnụ anyị ga-eri
mana ọ bịara igbu anyị ya bụ onwe ya nna anyị ọ ga-adị ogologo narị isi ike ndị anyị na-asị igwe you will live long nna agụ anyị ekele gị